Dalo nne. Ona abri iwe kwu na-eme gị. Ọ na-abịa ekpota aja na-awụ n'ime ite. Onye ọzọ bịa kpota. Onye ọzọ bịa kpota aja. Onye ọzọ bịa kpota aja wele m ebe. Kọtụ ọkọla ahụ. Nye m fon ahụ. Fans o setigokwe no. Aja ka a na-ekpota awụ ya. Onye ọzọ ga-ekpotekwe bịa awụ ya. Ka ọ dawo na m wee. Ona abụghị egbe a na-agba anyanwụ. Kpolo aja kpojuo ya. Onye ọzọ tinye ya na ya wa anụ. Eli. Aja ka a na-abịa ekpu enu. Ọ bụkwa edited video. This is not edited video. Aja ka a na-ekpu ya. Aja nwaghị aghọ rice. Elie. Okwute do na ya aghọla anụ. Ọ sị na ofe ka ama nlie. Ngwa. Chọọ okwute na abụ. Etinye ya ka anyị wele ma anụ. Aja ka ọ wụ igolo. Ọ na-achọ ime aja na okwute ka ọ ghọọ rice. Ogbe kpanataka na-etu nwa ka anwụ na letu. Ọ na-abaghachi ime aja na ibe ka ọ ghọrọ rice. Ọ bụkwa edited video. Ịmụ na ndị na-achị ma ọ ga-emezikwe ka ọ ghọọ rice. Aja, okwute na abịbịa. Ọ chọ ime ka ọ ghọrọ rice na-enekwe na anya ahụ. Ọ bụrụ edited video. Nke m gaji eji eri ya. Ke staff nji a command. Ọ bụla ezigbo ibe nji. Ka nna abụ order before eriwe ya bụ ibe. Ọ sị ka ya na-alụba order before eriwe ya bụ ibe. Nne nwaanyị olukwa ka ọ na-elu. Ọ na-aga chọọ ibe ike jee na ike. Akwụ na-agacha na ikiri ya chọba nnụnụ ọnụ ogologo. Agbọkwugwa m unu su unu dododo na unu ka m ji eko. Unu abụghị aja ahụ a were na mmanwụ nọ mmanwụ dị ibe. Na-enye apafuru ya apafu onye ọbụla na-enenye. Mgbe na-asụ unu bịa kene ya aka. Na-agụ na-agụkwana m sinso ụtụtụ eribe m ibe. Abụ m ego njikọta. Mana chọkara isi nwa ka aja nwa dị na mmanwụ nwa ka ọ wọrọ rice ka nlie ya. Anụ nwa dị amerugo ịta anụ na-abụ ka m nwere ka nta. Ọ bụkwa edited video. Na mmebulo n'ọnụ mana ebele unu na-ebu ọnụ. Unu bịanyere m aka na-eli. Na-enye ebe ọ nọ. Biko kenene bịa tii na aka. Ọ bụrụ edited video. Na-eli. Esa weta mpịa wọta. Ọ chọọ ime aja na okwute awụ ya n'ime iwe ka ọ ghọọ rice. Na-enekwe na anya o. Ma bịa tụrụ nzu nne nwaanyị anyị wee jee mee ka anyị si eme. Mgbe ana m akọmand gị. By the power rested on me in our temple, Nobody fraternity, I speak and I declare that this sand will turn to rice and the stone will turn to meat. Barum bregede. Also go ni when the pastor na-asụ. Ika maka yeke skandaraba bikaboko tiradaba. Rice yeke makata. Meat yeke maka turungadaba. Also go you to turn to rice, to turn to meat, to turn to rice, to turn to meat, to turn to rice, to turn to meat. Aja ka ọ wele anya na okwute. Ọ bụkwa edited video. Ọ bụrụ edited video. Na-ekwe ọ gbasara ebe ọ gbasara mmiri n'ite na n'ikwe kwụ ọtọ ka o ghee ka ọ sala ọkụ. Ọ dị ọgụrụ nne nwaanyị. Unu biko kene ka anyị jeli ya ngwa. Ngwa ndị ele rice weta ngaji ka anyị rie rice. N'olugo na ọmụme ka ndị ele ni. Ọ rice dị ibe ele ni bịa lie. Olu ụlọ mgbe ebe a na-agba ya nwụ.
na-agba anyanwụ. Egbe na ịgbala anyanwụ. A na-eli eli. Ọrụ rice dị ire. Ọgbakọ obere iwe. Ọ dị kwa ọkụ. Nke anyị si nyaa stew. Ofe akụ nke taa na stew. Ofe akụ ka anyị si ụnyaahụ. Na bụ okwute n'unu tiri na bụ anụ na-abụ. And ọkwa aba anụ ka ọ wụ ọlụlụ. Ụdị anụ na like. Egbe na ịgbala anyanwụ. Fans na-akpọzira m na phone. This is wonderful. Okay. This is wonderful. This is wonderful. We must continue to move. I dey liquid rice here. Fast, no kwenu bia nene o. Okay, nke power pass le power. Okay. Ono have contact ebe anwa. Drop a video now. Ntinye number ozugbo gbasala ọkụ. Onwe Bible aja command ego. Mana na adị ọcha wee na-use nke a. Ulu mana nji nwanyị. Okay, onwe Bible aja command ego. Aja command ring. Or invocation mystic through India. A Bible ango sigi n'ime. Buti command ya ring job na mmere ọdọ kana ya. Ego amount ọbụ na mmere ọdọ kana ya. So mana onwe ka nsi kwakọ n'abalị. So ayi metụ ụlọ nke abụ aka. Ọ tele ndị ọcha like echi. Aya command ya. Na global nta na nke o. Eri ego kwa aja, ọkwa aja na okwute ka a na-erizi eri. Eri ego kwa aja na okwute. Fans, Abama, I thank you. Right here. Right here. Aja ka ị na-eri. Na kwani na kwa ni aja wala rice nni onye bi oliju abo. Prince Okirikwuo. Na anya stu nu apakakwa. Aworo obele. Stu apakakwa. Aworo obele. Aja ka ị na-eri. Onye bi Prince yeli kpazi. Ị na-erikwa ngaji na abụ. Ogono de. Onye nwe ọrụ ibi agụ anụ. Ọ nọ Chele onwe na-eme ebe. Fans na only enye ebe we kwete bịa jide. A na-eri eri. Ngwa jide. As Abama join him and eat before we confirm. Ngwa Prince. Fans na enu mo. Ọkwụnụ na-abịa ka nri enu. Ngwa na enye. Ọka ọ dị. Ọkwụnụ na-abịa. Oligwe ni no nni ka ọ. Ọ tọrọ ụtọ elegere ọ nni mmụọ. Aja na okwute Ka anyị na-eri. ka anyị na-eri. Ọ na-atachakwa aja nwa na rice. Anyị na-atatakwu ya. Ihe ọma nọ ebe egwu ga na-eme. I've done that too. Ọ bụrụ na ọ chọrọ ego ya, mee ego adị n'ime ya. Ịchọ siga, chọọ tọmtọm, chọgoro panta ụmụ nwaanyị kọmandị anyị. Ọ sị na ndị pastọ na-akọ ndị dibịa ọnụ kwesịrị ịbịa perform nchọbela abịa. Bezuru ya ne. Agbamma nwanne m ibe na-echi ovu mbọsị ka nnọdụ na Facebook ka nnọ ka ovu dibịa ma ovu pastọ siri egbe a na-agba anya nwụsị ya. Na mana ana m ebelive na